Hey, I'm a church. I come from Mozambique. You want to travel blue zone. You want to be you want to patch you can move on. I smell a bumble. You go not alone. I know. Moanyana bambo ka ego na abialo. Obodo moanyana bambo ka ego na abialo. Abechi ya cheke nwanne papa no nebu weye. Mbele ba onyana bambo ka ego na abialo. Oba wa nke mo oba lebeche ego bokolobia. Oba wa oye mo oba lebeche ego bokolobia. Mo wonu oye mo nwanne mo welu ego ibunu. We got him one day, move and look ego ibonu. Baba banke mo ego hino, daddy. We got him ego hino, daddy. Solo mungo le one day, papa no na do asagi. Baba banke mo, baba baby, we got him no. Mo wano to we got him one day, move and look ego ibonu. Wabala and look way me. Oh, one more wabala when look way me. Oba came over baby check or color Yamaka. India in the Wajili India, we put the ego. One day, when we go eBay. One day, again, no bitch, Oba Nata. Oh, one more ego. Igine nke mo ogugu anamu amakano. Igine nke mo nwanne mo nwelu ego ibonu. Ọkara obeji emo ndị obodo danego mma. Mbeleba egwu ehinu Solomo Goliath. Ụwọnụ emo nwanne mo segande kenenu. Echedu nke mo nwa Chinekwe ọkọlọbịa maka. Ogbuke echedu emo nwanne mo kpalu ego ibonu. Echedu emo nwanne papa na haju asageno. Ogbuke echedu emo nwanne papa no na haju asageno. Mbeleba aro dike Chukwu ngozikwe unu. Echedu nke mo nwa Chinekwe ugo dadigi. Emolu odigbo nke gị nwa Chinekwe aro mma. Nwa Chinekwe odigbo emo aro kwano kolobia. Obola dego egwu hino Chukwu ewu keno. Igbo ka ha gbade nke mo nwanne mo welu ego ibonu. Ọgbaja oge mo nwanne mo welu ego ibonu. Ọgbaja ugo nke mo nwanne make Chukwu gozikwu gị. Mbeleba aro dike natabane. Edani oye mo libo ofesi nwanne nke gị no. Edani oye mo dadigi. Edani uligbo nneke dani Chukwu ngozikwe unu. Edani oye mo nwamu loba Chukwu ngozikwe unu. Eda oye ge nwoke no welu ego ibonu. Ede nke mo nwoke no bali ego ibonu. Ojima oye mo nwanne nke mo dadigi. Ojima nwanne m aka Apollo na lendo geno. Aka oye mo aka Apollo na lendo gị yo. Apollo oye mo aka Apollo na lombe keneno. Ọbako weti nke mo aro dike anebide bono. Ewesi oye mo ọbako wesi Chukwu ngozi unu. Papola oye mo nwa mo mbama obi oje dere. Papola oye mo nwa mo mbama welego ibonu. Papola nwanne nke mo yekweli oye mo obodo dadigi ibu. Udekwe nke go udekwe oye mo udekwe azọwaye. Udekwe azọwa nwanne mo welu ego ibonu. Udekwe azọwa nwanne nke mo obodo dadigi ibu. Agaga nwanne nke mo udo jedene. Mbeleba aro dike obodo dadigi ibu. Ebugi oye mo bugi ele udo jedene. Ebugi oye mo nwanne papa no na jụ asageno. Ekendo nwanne m nwa m nneke ekendo dogo. Ekendo nwa m ọ bụ dogo nwa m ọba agwọ na-edegbuwe. Hey!
kendo ode bogwa ya maka sile wala ba ai ne ya ai wadi le gwa na kene yenyi ogugu o ka mane o me ata na ai ne na ma wegu mbele ba nwanne papa na yondo ge anaboso nwanne nke mo nwa mane doje dene taboso ye mo ase mane ma na kwa akuna ye mo doje dene ma na kwa ebu obe na nke mo obe na meke chukwu ngozi unu ase ka nwanne mo leka kenge ameji na nde egwu peta nwanne peta chuma ma nwa apụgọnụ chuma oye mo chukwu oje dene ebisi mani oye mo nwanne gwelu ego ibonu mbele bang aro dike chukwu ngozi unu odibo nke modibo se kai okowo eme se kai okowo emo nwanne mmode oje dene okawo woji okwo nwanne bu gwelu ego ibonu ngesi odogo ngesi batilomi ode ezibede lomi odogun oge mmade na na-egbu nwanne mmanwụ na-akwa egwu elu obodo dadịghị egwu ịpere udekwe nwanne bụ nwelu ego oyibono ịpere udekwe nwanne bụ nwelu ego oyibono uderike nwanne nke mụ nwanne atun ịzọba na tara eseli oyi mụ nwanne atun ịzọba nke mụnụ Ikechu nwanne m Ikechu ngesi mmili ọkụmọnụ Ikechu oyi mụ Ikechu nze ego mmili oyi mụ obodo mụ arọ dike chukwu ngozi ya unu ọfọm ogolo nwanne nke mụ chema n'odogwu mbeleba abịa dike mgbe oche dere ịmụlọ ọnwụ ma akpata nwanne mụ nwere ego ibonu ọnwụ ma akpata nwanne mụ kpali ego ibonu ikendo mmezo ya mụ arọ dike gugu dadịghị egwu amala mụ kendo dike chukwu ngozi ya afọrọ ya nke nwa mụ agwalọ nwere ego ibu afọrọ agwalọ ọrụ metiti udogwu anyị ji egwu anekene siliva obi dike odogwu amechatike nọ n'ọgba egwu anyị ejila egwu anekene ụbaka mmeze ss man ahụ n'ọgba egwu ọdịa ụbaka nwanne nke mụ ụbaka oyi mụ udojade simbade ụbaka oyi mụ nwanne mụ nọ na ive na-agwa esewa amadi odogwu kedu maka olochia ebele onye mma ọka mmadụ anyị wee jiri kwada kene ebe anyị bụ odogwu na igbu zọ ọkalabịa ebe anyị igodu nke mụ nwanne mụ nwere ego oyibo igodu oyi mụ ije n'ụwa bụ oyi na-achị ya ebe anyị oyi mụ onye na-agba mbọ na-enwekwu ego nzegwu olikpo nke mụ olikpo besi ebe ọ dị oyi mụnụ mbelekpa arụ dike chukwu ngozi unu nwa chi ya ezi ya nwudo jede mmanwapụga ọlụ unu edeka oyi mụ nwa chi ya ezi ya mmanwụ na-akwe nwa chi esere omere ka m dịkarịka kedu maka ọ na-egwuroda ọ dị chapel anyị ji egwu anekene obi nna ịnọ n'ụmụ ọbana m oke ya onigbo ametasika nọ n'ọgba egwu kedu maka Ikechu ogolo ezemọgụ aja nne bụ Ikechu ogolo chukwu ngozi ya unu Ikechu ogolo nwanne m nwere n'ego oyibo nụ atoni nke mụ mapasi odogwu ọkọrọbịa maka mapasi oyi mụ oke mmadụ obodo adịghị ego mapasi oyi mụ na nwanne m nwere ego oyibo nụ echụdị okeke nke mụ okeke ndị bụ ụdị oche dere echụdị okeke oyi mụ okeke ndị bụ mmanwụ na-agwụrụ
ebonyi ịzọ ọba ọrụ mmadụ na-enwekwu ego ebonyi ịzọ ọba onye hụrụ nsọ onye nwe mmanwụ ụmụnne m nwanne nke m udo jedene wamụ chale ngalodogwu oti yahu yahu ngala ebo nwanne papa na ha jụ asa gịnị itego ngala nke m nwanne papa na ha jụ asa gịnị mbeleba arụ dike chukwu ebuke oliego nwanne chali ọfọmokosu udo jedene oliego nwanne chali ọfọmokosu ndị njimi na-egwu obodo m arụ dike chukwu ebuke nọ obodo m arụ dike ihe nna mme nwa bụ nke m nwa bụ ụjọ ụdị ojedene nwa bụ ọya m nwa bụ ụjọ ụdị ojedene obodo m saụtụ odogwu ọkọlọbịa maka mma mụneke ọya m ọcha arụ obodo amala m ndị obodo m chukwu ngozi ya unu olikpo nke m nwanne nke m ndị ejimede egwu edaniya ọya m ọgbaje egbu mmanwụ n'ebe chiweze nwanne m nwa mmiri kwunwelego oyibo chiweze ọya m nwa mmiri kwunwelego oyibe ejọnụ ameke nwa mmiri kwunedu ndị bido egwu chiweze nke m nwanne papa na-ajụ ese gịnị aịjọ ọya m ejọ n'igwe do mmanwụ apụgọdụ aja ma ọya m ejọ n'igwe do mmanwụ apụgọdụ ndị lechego ijọ n'igwe do chukwu nwe mezie ndị lechego ijọ n'igwe do chukwu nwe me solomogole na ije n'ụwa bụ onye na-achị ya ịma bebe nwọrọ mọbe chukwu ngozi ya unu ịma bebe nwọrọ mọbe chukwu ngozi ya unu ịma nwanne m nwa m ụlọ uche ụdị ojedene mbeleba arụ dike gbogbo na-adịghị egwu ụmụnne m onye na-agba mbọ na-enwekwu ego ụmụnne m onye na-agba mbọ na-enwekwu ego esonde nwanne dị ntata onye na-agba mbọ na-akpata ego nwanne dị ntata onye na-agba mbọ na-akpata ego ọfọma teraka ọya bụ onye na-agba mbọ na-enwekwu ego teraka ọfọma ọya bụ onye na-agba mbọ ka ego na-abịalụ achị ọya bụ nwanne ebezi ụdị ejidede egwu chebụzọ ọya bụ nwa m agwalụ mmanwụ na-abịa egwu nwanne n'ụzọ nwanne ali ndị a wee bute ego iwolu chedo ọya gị odogwu ọkọ ọṅụ nwanne m echedu okechu nwanne m nwere ego oyibo ngesi okenye ngesi ọya m ọdadịghị egwu onye amị ọya m Moscow nnukwu ọkọlọbịa maka mma etiko nke m vesati itiko na narụ oche elere vesati ọya m vesati itiko kedika o si mee vesati ọya m vesati itiko kedika o si menụ vesenti odogwu ndị lotego chukwu nwee mee ndị lechego vesati itiko chukwu nwee mee mbeleba arụ dike ngwugwu dadịgo unu akwali ọya m onye ọma nke m ama nka ngwu ime onye lụso odogwu obodo adịghị ọkọlọbịa onye ọma ọya m nwanne papa na-ajụ asa gịnị obinna ọya m arụ ịbanye nke m ịbanye fada na-egoside ịbanye ọya m nchekwa ike likedarụ ojedene ịbanye fada ọya m nchekwa ọya m abịa odogwu onye na-agba mbọ na-enwekwa ego ụmụnne m onye na-agba mbọ ka ego na-abịalụ ụmụnne m onye na-agba mbọ ka ego na-abịalụ ekweze ọya m onye na-agba mbọ ka ego na-abịalụ gbadiwe ekweze nke m nwanne bụ nwere ego oyibo amara chukwu obodo dịga obodo adịghị egwu nne m onye na